I'm happy Easter to all of you. I'm a big one to see Tata, occasion I Tata. About the is a Philip Moji, the I'm an address in the NRDJ. By the way, it's in the way it was a cow and dress in the then for the as only Christian number. I need to operate. Manofu gone day. And those of the cabinet, ye Petelia, you do Petelia. Which was our cause and Ketata, which is Ketata, which Charlie Chili. I may ask Philip Moji. No, I didn't know. It's amazing. I just want to Miss Yaka doesn't look the moon. Sitting up alone, I'm going to call you defending the men and everything. Awesome. Mancha. I don't know. I don't know. I can read the sir. Ọzọ mgbe Enugu na Omori. Igbo bụ Igbo. Ndị ọma na-ege ntị. Tata bụkwa ụbọchị ọzọ anyị ji eje omenala Enugu na Omori. Anyị na-eje ebe a na-echi ọzọ tata. Unu ma na ngwa ọrụ na dressing ekwu dị iche. Dressing ọzọ mgbe dị iche. Unu afụgo na ya adịgo n'ụdị. Ọzọ mgbe Enugu na Omori. Anyị apụọ. Jezie na ya ka unu chela anyị tata. Again, the Iba Picodo, can I